Akwando de kuna bia. Ahe ahe. Akumwa for bani. Nnogu nwanyi je jemba. Ego yibo na demba. Wagalanya mwaka kwa mani ikoloja. To flex my love, I want to impress, and I want to carry my love away to a place she loves. I'm a man, I want to impress, and I want to carry my love away to a place she loves. Die who, or die who, yeah, or die who, die who, die who, or die who, yeah, or die who, die who, die who, or die who, yeah. Die who, die who, die who, or die who, yeah, or die who. Die who, yeah. You know that my body calling, and your body picking. Loving you, they make me forget, say I get problem. By the end of the night, enter bathroom, fresh up. I want to flex my love, I want to impress, and I want to carry my love away to a place she loves. I'm a man, I want to impress, and I want to carry my love away to a place she loves. Die who, or die who, yeah, or die who, die who, die who, or die who, yeah, or die who, die who, die who, or die who, yeah, or die who, die who, die who, or die who, yeah, or die who. Who the f is your bestie? Danny bro, You don't want to find my trouble. Enter bathroom, fresh up. She na me you come to when your heartbreak, pushing she heartbreak. Na me the bite dinner for your mind then. Enter bathroom, fresh up. I want to flex my love, and I want to carry my love away to a place she loves. I'm a man. And I want to carry my love away to a place she loves. Die who, or die who, yeah, or die who, die who, die who, or die who, yeah, or die who, die who, or die who, yeah, or die who, die who, or die who, yeah, or die who. I want to impress. Yes. By the end of the night, enter back. It's my honor and privilege to welcome on stage the MC for this great occasion, in no other person but Chief Udoji Achebe Okosisinogidi, MC of the event. Thank you so much. God bless you all for coming. God bless you all for coming. It's a wonderful evening for Enugwu-Ukwu people, all the way from Anambra State, Nigeria. These are people who love their culture so much. If you look at my left-hand side, you see the wires and you see the caps. It will tell you exactly what we've got this evening. These are custodians of Igbo culture. From all the traditional titles, they know how to celebrate it. And tonight, we'll be also celebrating and recognizing them individually. A lot of people, a lot of them came from out of state, and we appreciate all of you for that, because every town has to be sponsored, has to be maintained by some people. Welcome. Unu kalikola kalio ebeku edike dalono because we want to start and we will gradually get to everybody. But we are saying welcome to all of you. And on my right hand side, we are also saying welcome to everybody, especially my brother who is an in-law to the Enugwu-Ukwu. Idemiloga adelanye mwa kwacha dalono. Because we have spent some time in taking pictures and exchanging pleasantries. So we want to get seated
and then get it quickly started. We have the People's Club First International Branch of Sugarland in the house. That is where Sir Basil Mbuba Ozom Webechukwe Uzo Enugwu-Ukwu na Umunre. Ebe a ka ọ na-ewenye aka enu na-anala aka. Anyị na-asị daalụ. Ndị Osak, members of our Savior Anglican Church, anyị na-ekene unu. Omemana nkwere ezi n'aka, obele nwa ịma na mmesa mma akpọgota anyị n'isi oche. Oke, mma arafu ya ebe anyị nọ. Daalụ. Ebete nyere dike gwa ndị tebụl na ya ebidogo. Thank you so much, everybody. Wonderful people. Let us kickstart it. Anyị ga-agbapụ ọsọ. We really want to call people to the high table. Eze nnya na otolo Nnewi, eze onye olu na Nnewi, anyị na-ekene People's Club Chairman. Ọ ga-adịlụ gị mma. Thank you. Idi Ugonabụ na Obosi Ụkwala, daalụnụ. Oshimili onye ọma ka ịbụ, daalụnụ. Biko, a little audience will help us hear ourselves so that we'll call our senior uncles and brothers to the high table and then get it started. Biko, ndị ga-anọ line na table ka anyị chọọ ka anyị bido kịta wee kpọba Iyomanya Flugo nke Irumonu be atọ na ifi mba. All right. Mrs. Obukwel, bịa nụkwụ kpọgota ndị ga-edebelu na high table. Ọ bụ na afa ya adịrị bịa ka ndị afa ya. Enugwu-Ukwu women, come and usher your dignitaries to the table. Ndị Enugwu-Ukwu ndị ichie, ọ ndị nwunye unu. Faka they're ready to get you up. So when they are ready, they will let us know. They are not ready. All the good metarapa manayas. Yeah? Ege is not somebody be about idea or na azu. Aton ifimba. Biko, I na on Ekwu Alex Okonkwo. Mwaki bia the fourth. Kobagota to the high table. Biko kedebe Ekwu. Biko, I na Ekwu Alex Okonkwo. Mwaki bia the fourth and Mrs. Okonkwo to the high table. I called Ekwu Alex Okonkwo, getting to the high table. Biko kedebe Alex Ekwu no. Let's go. Mama, singing no. Welcome. No. A table. Nze Patrick Nwojo no in the house. Chinyelugo, Enugwu-Ukwu no Umunre. ECDU World President. I singing no. Welcome, sir. Please let's get to the high table. Ozomu Chief Dr. Ambrose Mbako, SED Enugwu-Ukwu no Umunre, to the high table. Udemba. Oh, Dogu Kobo. Also, Nandi Enugwu-Ukwu jeje. Ogalanyi Iliefi. Enugwu-Ukwu Maramakai. Oru Kibe Bele Enugwu-Ukwu na Adaloge Pa. I na singing no. At this time, let's call on our brother, Ozombu Senator IG Abana, Achikota Enugwu-Ukwu no Umunre. Obagota to the high table. Chief Abana, Enugwu-Ukwu no Umunre. I na singing no. Welcome, sir. All right, at this time, ladies and gentlemen, it's my pleasure to welcome to the high table Ozombu Chief Ezgo Wando, Owele Enugwu-Ukwu no Umunre, to the high table. Oh, my sweet, my sugar, my baby, my lover. Let me love you, let me hold you. Can't live without you. No one All right, thank you so much. Let's get to the high table. Ozombu Chief Engineer Anayo Akametalo. Ijelenre. Nwoke ni ife na Enugwu-Ukwu na Umunre.
Icho na believe on Badia. Icho na believe on Badia. Welcome. Ibo Barapes. I can own a couple Ibo Barapes. All right, let's also at this time get to the high table. Also, Chief Dr. Francis Owo, Akujuoba Enugwu-Ukwu Nomundre. Akujuoba Nukuma Nenugwu-Ukwu Nomundre. We are going Chief Ozomu Chief and Chief Mrs. Uche Okafor Akunwata Enugwu-Ukwu Nomundre to the high table. People that used to the place and money on the nobody look at my face. Enugwu-Ukwu Nomundre. Oh my God, welcome. Thank you. When we go in, it's good and good. Lizzie British. Nnukwu Ada Enugwu-Ukwu Nomundre. Chief Kebo. Lalo no. Let's get to the high table also. Also Chief Valentine and your Chief Mrs. Leslie Echezona. Makibie Enugwu-Ukwu Nomundre. To the high table, please. Biko, let's call to the high table Ozambu, Chief Dr. Charles and the Chief Mrs. Lillian Abako. Eza Flukwe, Enugwu-Ukwu Nomundre. To the high table, please. Eza Flukwe. Onyamedeni contingent. Iluzie solunwa kuna bini. Inaja kwala. Inakwaje kamera neno. Iluzie olunanya. Mwane mebe nebe. All right. To the table. Onyamebe zinaniko. Ọ̀gàzì àmàkàwé jìnnà. Ejiri agomo. Ọ̀gàzì àmàkàwé jìnnà. Eza Flukwe. Ezi na n'ogoli. Anyị na-atụ nnọọ. Daalụ nọ. Ekeke na lọjika. Let's have to the high table Chief Dr. Chris and Attorney Nwoji to the high table. Dr. Chris and Attorney Nwoji. Ibanye Garoda, Arabanko, Ibanye Gango, Arabanko, Ibanye Ginamunko, Arabanko, Kena Pepe, Arabanko, Mwe Beji Beti Arabanko, Fagodaro, Arabanko, Beji Beti Maroda, Arabanko, Kena Pepe, Arabanko. Island, all right, ladies and gentlemen, at this time we are still calling people to the high table just to get the space occupied. But wherever you are, we recognize your esteemed presence for this occasion of the Enugwu-Ukwu people to raise funds for events of development of their community. At this time, let me call on Ozomu Chief Chibo and the Chief Mrs. Chinwe Chinwoba Dika na Balizu Enugwu-Ukwu Nomundre. CPA High Chief Frank Mba Ozo America Nnukwu mmadụ n'Ọka to the high table. Ozo America. Please, let's get to the high table at this time.
Ozom Sadom Mosu Machimeleze Enugwu-Ukwu Nomonre to the high table, please. Sadom. All right, at this time, I want to call to the high table High Chief Dr. Obinna Mbacho, Ide Umudioka, and the young Mrs. Chinwe Mbacho Diamond. Mwanyim Obidiye to come on to the high table. Probably on the way. On the way, I guess. All right. Thank you. Happy birthday to you. Thank you. Thank you. Happy birthday. Let me call on somebody the community does not play with, a guy we trust so much and appreciate so much, Professor Chris Olase Ezonyolulu Nanewi, the current chairman of People's Club of Nigeria, First International Branch, Sugarland, to the high table. Ezonyolulu, Ezonyolulu, what come out? I ain't second love. It's my pleasure at this moment to call to the high table my good friend, Ozom Chief Osi Ebe Alupuaku Enugwu-Ukwu Nomonre, to the high table. Ozom Osi Ebe Alupuaku Enugwu-Ukwu Nomonre. Nnukwu mmadụ ọgaranya ije enwe ngala onye ọ ga-adịlụ mma lalụ Enugwu-Ukwu na asị gị nnọọ 1 billion. Thank you. Another wonderful person that made it to this event is a good friend of mine also, Ozom Chief Abuchi Mobo Ebubedike. I na Bogota to the high table. Ebe Kwedike, sorry. Ebe Kwedike to the high table. Umi Igbo bayi futawan, Umi Igbo bayi tawawan. Ogono na habayi, Ogono na fiobayi. Oye ji Igbo ya yekwemu na, Oye ji Igbo biko yekwemu. Nigeria baya ogonke, Aku julu bayi, Oyo. Let me go to the high table, another man in the city that we are so comfortable to deal with. Professor Diklan Onwudiwe Idemuta Nisunjaba and Dr. Mrs. Ifi Onwudiwe Mwanyim Obidiye to the high table, please. Idemuta Nisunjaba. I am asking Lord, thank you. Thank you. All right, let's get to the high table, ladies and gentlemen. At this time, Ozom Chief Raphael Ebi Ebubedike Enugwu-Ukwu Nomonre. Ebubedike. Let's get to the high table also. Ozom Chief Professor Ben Nwokolo Akulueuno Enugwu-Ukwu Nomonre. Akulueuno. At this time, let me call on Chief Ozom Chief Ima Nwankwo Akajugo
n'Enugwu-Ukwu na Ụmụnri. Akajugo n'Enugwu-Ukwu na Ụmụnri. Let's get to the high table. Ozambu Chief Philip Nwoji. To the high table. Philip Nwoji. Nwoke na-apụ ọkụ. I can. Let me call to the high table Chief Randy Nduka Okwesileze Enugwu-Ukwu na Ụmụnri to the high table, please. Thank you. Because we need to get to the high table, our president, in the person of Mr. John Abada, ECDU President USA. Can we get him to the high table, please? ECDU President, Mr. John Abada, to the high table. Let's get to the table. Chief Gozie Chibeze, Ochiloza Enugwu-Ukwu na Ụmụnri. I know so funny no gene, you know what I mean? Chief ready extending, you know what I mean? I did really good, you know what I mean? I want to call to the high table now Sir Nze Gilbert Okonkwo Akudibo Nugabata Enugwu-Ukwu na Ụmụnri to the high table, because Mwade no prizes, obodo mwakosa nerewe. Oroje table no private, fancy no kwa gote ni dewe. Asale chawa wakwa gumwa meru boche puro stand still. Eboro de laila, mwatohe me mananga bumu samsen. Ede maaka mwa, mwata kwoto kapomkwemo. Akoroze maaka mwa, okwa sogu makanchoro. Matakiri makata maijubo oboye mulu mwawa. Good evening, ladies and gentlemen. Thank you so much for your cooperation. At this time, we want to call to the high table the man, the excellent human being that will be piloting the affairs of this evening. We want to give him all the support, all the encouragement by being in a mood of festivities and being ready for what Enugwu-Ukwu have planned for today. It's my pleasure to call to the high table Dr. Emeka Okonkwo, Ekwu Nwa Aka Ibie, Ekwu Nwa Aka Ibie nke ịtọ n'Enugwu-Ukwu na Ụmụnri. Anyị na-ekene ya, anyị na-awanye na nwunye ya, Mrs. Okonkwo, to the high table. Thank you so much, ladies and gentlemen. Chairman, you are welcome, and all the high table members, you are all welcome. Let me call on man of God to give us the opening prayers, and then we'll take it from there. Venerable Ugochukwu
Ezanekwe, the vicar of our Savior Anglican Church, for the opening prayers, please. Good evening, all. Let us pray. Our Heavenly Father, we have gathered here to celebrate life, to celebrate the Enugwu-Ukwu community and what they are doing. You are the one who has given us this privilege. And so, Lord, we return all glory, honor, and adoration unto you. As we begin even the ultimate aim of raising funds, we pray that you touch the hearts of everyone who has gathered here, that when it is time, Lord, we'll give generously to your honor and glory. Lord, we pray that everything that we have planned to do this evening, in the dancing, in the merriment, in the eating and drinking, have your way and cause everything to go smoothly beyond our expectation. That at the end of tonight's evening gathering, Lord, we pray that all glory, honor will be returned unto you because of the success that is beyond our imagination. We pray for those who are yet to be here, those who we have invited. We pray that you bring them safely. That at the end, when we return, we'll all go home safe and sound, with no incidents, with no cause to worry. We pray and ask all this through Jesus Christ our Lord. Amen. Thank you. Good enough for the event coming on to the high table by the wife of our president, Enugwu-Ukwu, na Houston, Texas, Dr. Mrs. Oriel. Oh, the Nigwe. Achalugo Enugwu-Ukwu, no monre. Yanada. Oh, the Nigwe. Can you let me know one? Enugwu-Ukwu. At this time, I want to most respectfully hand over the microphone to the chairman of today's event to guide us, especially from the breaking of the kola nuts. You know you are with your people, Enugwu-Ukwu high chiefs here and there, so you got to be careful about it. If you need somebody to help guide, let's do that, please. Ibanyi mamano. Enugu mamano. Okay, I chọrọ ịwa ọjị kịta, and anyị ma na ọjị ada anụ oyibo. So, m na-enyefe ọjị to AZD. Ka ọ waala anyị ọjị. Okay, biko, for maka oge, maka time, abịa agba m izu si na anyị ama nkesa ọjị round to everybody. So, I'll just hand over to AZ, the Kowala and Yoji. Ndị be anyị daalụnụ. Ndị be anyị daalụnụ. Ndị be anyị daalụnụ. Unu anụghị ihe chairman kwuru. Ọ sị ka agaba n'iru. Oge na-agazi aga. Ọ chịkọta ihe were ọjị. Okwu nke ahụ enu. What are you recording? Together. You will argue what the quarter in your uncle. What the quarter on the up. Of your uncle. PG. How do you know it? Eh? Anduanyo. Yaman si Gavaniru. The word, the Kata Wadi, the Babia Ganiru. I naked a chineke do talang. Babia Tata. Nukuive. On the chairman. On the brand. Ajo mama pa ajo madama pa. Ai si bia ka yesina, ko ajo ka yesina. Babi atata, ni duan, duluani isi. O be ga enwe nsogbu, o chepula anya. Oji. Aga awali ka marin chata anya.
ndị na ka a na-ayọ n'abalị anyị. All right, biko anyị ekenego ọzọ ịdị ọzọ mgbe anyị na-ekene so much. Biko ife ọyọrọ onye ọbụla nọ ebe a tolulu ọjị mana dịka ife anyị na-emesi wee dị ewesigofu ọjị a ga-awalizi nke ọzọ gaa na tebụl mee ka onye ọbụla nweta ọjị oge elu onye ọbụla biko anyị ka nwee mụọ ka anyị wee nwee ike ịbanye n'ife anyị na-eme. Anyị chọ ka chairman anyị nye anyị opening remarks ya ka anyị wee mara ebe anyị kwụ. By the way, the man behind the cameras is Gofmora Ventures. He's our brother. He covers us so well. He makes us look beautiful. Thank you so much. Uche Odinigwe. Dr. Uche Odinigwe. Dr. Uche Odinigwe. Houston Affiliate President, please come and tell us why you have called all of us. Come and tell us in brief. Because I want to crave your indulgence at this moment. The affiliate president, Dr. Uche Odinigwe, is about to address us. He's going to make it short, he promised. So please, you can give him audience so that I can hear what he wants to say. Thank you, bro. I want to use the opportunity on behalf of ECDU Houston and ECDU USA to welcome all our members and guests, distinguished guests, to this August occasion. We are glad you're here. We are happy you're here with us tonight. We promise to make it a pleasant experience. You're going to eat and dance and marry with us. There will be no dull moment from now onwards. I'm not going to take your time. I welcome all the distinguished guests from Nigeria and from the United States, people from Enugwu-Ukwu and people from other towns, our friends and well-wishers. We are glad you're here, and let's get the party started. Thank you. All right, thank you so much. It appears he believes that you all know why we are here, so he didn't want to bother anybody with long stories. So Enugwu-Ukwu people and friends and well-wishers, we have all come to do what we do best, to raise money, to do things that we need to do to make our communities, especially back home, what it's supposed to be. We can't have all these people and all those people, and we'll be having problems things we need to take care of. Let me first of all talk to Mr. John Abada, the national president, to please give us an idea of the general overview of what it is, please. Members of the high table, on behalf of ECD USA National, I welcome all of you to this 2026 National Convention. As a matter of fact, this is where it all began in 2015. Now, without wasting time, we have some projects we are executing in Enugu. And it's an ongoing project that is going to cost a lot of money. One of them is the digital library. If you look at the theme, it is ICT based. Right. So it's going to cost a lot of money. This complex is going to run for years. And it's going to be one of its kind. One of the best in Anambra State, because there has not been anything like that before. I don't want to make much speech because we have talked a lot in the morning, and if you look at my voice, it's already cracked. Apart from that, we also have two side projects, two secondary schools in Enugwu that are in rickety stages that we need to bring up to standards. These are the side projects, apart from the main projects that we are embarking upon. So please, we thank all of you who have come from far and wide
especially from Europe, Nigeria, and we have guests from Germany, London, and from United States here, all the nooks and crannies of the United States here. We thank all of you for honoring us with your presence. Once again, thank you. God bless all of you as you help us dip your hands in your pocket to assist us with these projects already enumerated. Thank you so much. God bless all of you. A round of applause for him. That is the national president. He has just told us why we have gathered. He talked about e-library and secondary schools. This is modern times, and we'll continue to raise money for things like that. If we don't do it, onye na-ebuje ebuje na-ebu ụzọ ndị edutezi edute awe enyebe aka ọ bụ na ndị Enugwu-Ukwu timi aka na akpafa ndị oyifa enye aka awe malifa ga-eme ya biko what we are doing is fundraising. We already have an idea of what we have to do, and the president, both the affiliate president and the national president, have just told us where we really need the money. So we are asking you, please, because of time, we want to let it go straight. When we give you microphone, please, for the sake of getting you to the high table, with all due respect, tell us what you want to give us just so that we can pass. Instead of asking us to go to somebody and then come back later and all that and all that. So that we just run it and then get our women. Because Enugwu-Ukwu women, you can see them very resplendently dressed. They are going to be dancing, and I'll be asking the bankers, if you don't have enough staff, go and get and make sure that everybody gets change. They need to get change. This is modern times of banking. You don't expect somebody to make Lego. Deposit. Go to their tables and give them the change. So that once it's ready for the women to dance, then we can take it from there. I'm handing over the microphone to the chairman, who has said that the way he wants to run it is that from left to right, everybody, when you get the microphone, please bless Enugwu-Ukwu with whatever you think you can. We want to, at this time, recognize the presence of so many other people that are in the floor. We have Okofia Bagana, Engineer Anyakora, Vin Anyakora, and Dr. Peter Eche. Aine Kenekunu, Nasunu Dalo, Omemibo, Namkwele Znaka, Aine Kene, Aina Sonyo Obuna, Ebo Obuni Nona, Aina Sunu Dalo. God bless all of you. I am a Enugwu-Ukwu youths. Okorobi Enugwu-Ukwu, ndị take over from Owelefa na Chifa Banafa, fan Osieba, and fire n'iru nnukwu ihe encourage fa maka na alọtasi ezigbo ego mana etu nsi wee debe arụ ka fa esi wee weta the money. Ụmụaka na-eme gbado ọfụma. Ịghọtago? So unu debe arụ ọfụma, fe replace una otego nnu ba maka unu Owele Nwando, Abana, onye Idi, una na-eweta. Of kapụta nya ka o ji gbagota kịta ka o mepee the gate. Biko anyị na-asị onye ọbụla daalụ so much for coming. And ịma na ụmụ nwaanyị anyị unu metara anafa mma okwu agụgo onye ọbụla weta change ọ ya abụfa gbaba egwu ka anyị na-abụfa ego. Mr. Chairman sir, inyezi anyị remarks egwu anyị ka anyị esi wee na-aga. Enugwu-Ukwu mma mmanụ. Okay, so it will be a mix of English and Igbo. So first of all, actually, everybody in Eba, everybody that came from far and wide, Lagos, other states, outside the US, the UK. I want to especially thank you for coming here. And I also want to thank ECDU Houston or ECDU USA for finding me worthy to step into these big shoes. I don't take it for granted. Thank you very much. I want to thank Ozom Muba, who first told me about this. And I couldn't say no to him. So thank you, everybody. So let's just take it to the next level. We all know why we're here.
anyị nọ ebe a maka na ndị Enugwu-Ukwu ndị Enugwu-Ukwu nọ n'Amerika na-achọ ka ha na-emete anyị mma, ka ha na-emete ndị ha na-enedo onwe ha anya ebe a, ha na-enedogwe anyị nwa nọ Enugwu-Ukwu mma, na-enedo anyị anya ọfụma. So we're here to support them. Na ndị be anyị si na ọkụkọ na-akpa nri anya ufe akọkwana ya. So I like otu unu si enete anya na ihe ọbụla unu mewu na na-enedo ndị nọ na mgbada anya. So for that, when Basil told me about this, I said, okay, I was going to come and support in every way possible. Because we Igbo people are known for commerce and enterprise. We're very enterprising people. And I also want to reach out to the younger people here to also look at our because they're about to pass the baton down to us, and we should be ready to take the baton from them. And the only way we're going to show them that we can take the baton from them is to be ready, to show that we are ready. So I also encourage all the youth, all the young people here to be ready and make sure we do the right things every time, and since we do the right things every time. So without wasting much time, I think we should start the launching right away to support what we're here for. So, civil servant, so don't expect much from me. To support this initiative, I'm going to support ECDU USA or Houston with the sum of $5,000. Thank you so much, Mr. President, Chairman. You can akukwa keba $5,000 for a civil servant. None on oil and gas. Come on, as a Enugwu-Ukwu man, even a medima, waiting me akanaba. We worth $5,000. And if a Tomuton Ivoku blow kweta, no one can hand over the baton. That is wonderful. Let's clap for him again for that one. Oluze ko bobandi obu akaba take over. Manu munai onyo bana na bebele ka ike ali ugwu ebifesi emie. So na ina bebele ko ndu munai aba na fa na owele fa no na high table. Ka milifa their fountain will never go dry. So if I name Dr. Idi Mbako nnukwu mmadụ akalonka adilive di ife boka ebo. So I na-ekene biko ayola iyo, sorry madam. Ayola iyo si onye anyị weta microphone anyị aga aka nni ga aka ebe. I lutere ana imalife anyị si n'obi pụta iji wee support ndị Enugwu-Ukwu imenya. And I ga-abịakwa na floor because now I ain't enough space there. We had wanted to bring everybody up, but we can't bring everybody. So we left some people there to make sure and I be on a table, you may go up your mind to help Enugwu-Ukwu for what they are doing. So because onye ọbụla na-anọghalị ndị bụ nni n'ọnụ etagharị anomie. Biko ọzọ mbụ Basil mụba onwekwe mmanya dị na high table ndị na-asị ha nye gị ego onwekwe mmanya inye ha ọkwa maka ọ kakwa mma na-eweta mmanya onye mmanya gbuwere onwe ike ọkpọkwuo ego onwero agbawazi ya ụgwọ biko ma mmiri biko CJ Chinwuba si debe sigodu for mmanya mmezi ka amalivacho mana biko unu ewe n'iwe ụmana ife a bụ event of happiness. I ji one bottle of champagne moet wee bịa na table our chairman $5,000 ka o nyela anyị wee were ọkụ welu champagne wee bịa si adaalụ ka anyị wee na-eme ife a na-eme. Anyị neze anyị na tebụl ebe ụmụnne anyị ndị ọzọ na ọbụna nwere ife dị akara aka anyị wee zie ozi mana ọma nna anyị dị na-eme ife anyị na-eme maka na ife anyị na-emere onwe anyị so biko anyị na-ekene unu sisi gaba n'iru ka a na-eme chairman si nga aka nri ka ọ ga aka ebe
Okay, wonderful. Please. Because Ganunti very, very well. This is very important. Onwe ife di na gome nwunye n'anya ofuno metalia ma na enidi ka akpaku enye aka. Onya bụ togetherness ya na-ekwu in all families. O wee bụ na nwunye chairman na 5,000 onye nye akweta na ori nne ma na o zuru ya akpaku enye aka n'iru ọra. Nne o ngwa. Good evening, everyone. Okay, to support the ECDU Houston and US Convention, on behalf of myself and my family, we would support with additional $2,000 for the event. Okay. Biko, amara mu na anụrụ ife okwu. Na eji extra $2,000. We na support kwa $5,000 die nye. Which means na family na fa na-enye zikita $7,000 on ndị Enugwu-Ukwu si ka ali ezigbo aka. Ya na die. Dalo. Dalo. Thank you. Enugwu-Ukwu maka anu. Enugwu-Ukwu maka anu. Okay, my elder brother, Onya Wasimusolie, Kaibia Convention. So, ma chekozele a Diego. Ma support ECG with $3,000 on behalf of my brother. Because it cost no 3,000 to make it 10,000 from their family, but Ibonye Enugwu-Ukwu. Okay, ununchangwe even amen. So, Sikwali Akabiko. Thank you so much. Nayo. The band alone. I support the chairman and sum of $5,000. Kubana aka o kwa Dr. Idi Mpako o na-emebu ọ na-eme oge ọbụla onye ka iji ebedi ebele na o nwere ibe ya eme akụ ya na obi ya Anchukwu ya enyi ogologo ndụ anyị na-asị that so much. God bless you. Biko ka anyị nye nnukwu mmadụ na Enugwu-Ukwu ndị anyị ji eme ọnụ ka ọ mara ife ọ ga-agwa ụmụnne ya. Enugwu ekene m unu. Enugwu ekene m unu. Enugwu ekene m unu. Mụ amụrụkwa na enye m microphone taa. Aga oge m na-abịa before m bịawa ajụ m president ọ sị na m adịrọ na nke dịsie na ọkọtọ karị ibe mmadụ ji n'aka karị ọzọkwa nke si bịakwa ebe werekwa microphone nye m ọrụ m ọka nkele chairman na mgbe ọgba onwe adetụmaghị n'aka mmakwalo ọ bụrụ ọ nkele chairman na ndị ebe akwụwa ọtọ kele ya ọfụma maka eche m na aka arapụ ndị sie ka nkekwuo ume ana m agbazikwa ọbara mana owele si na ngaba n'iru chairman si ngaba n'iru na mmegide ọkpọrọzi na baghị enyere m aka ọrịa ka chairman si banye m mmanya na o nwere ike nwa mmanya na mkpọkenye ga-afa gbawazịa m ụgwọ ịgbara ife anyị na-eme eme ife njide happy with ndị ECD USA because adị m aware ife a na-eme na be anyị dị aware ife a na-akwadokwu ime wee na-asị fafa jisi ike kama na ịmaga ọ bụ na nkwụsị ebe jisi ike o nwere ozi sọpọtụ m ya o nwere ike nnamazi o nwere ike masị edupu na m so na mma akwado unu kama unu enekwana anya udili ahụ a na-akwadobu bifo maka na akpa atagokwa arụ m obere n'ịma na mụnwa amakwa ife na-aza dọla o nwere ebe m na-eji ego nri n'ebe a na-ele na naira so ọ naira ka m ji ego nri tiketi m na-ego bụ naira ife niile m na-eme bụ naira even mortgage m na-akwụ na be m na Dallas ọ naira ka m ji akwụ so na enyezie unu na Bible na-eje chenji na mụnwa agbara ebe a na-echenji ego here so on behalf of myself and my family m ga-enye ndị ECDU America 5 million naira. Biko, a round of applause for awesome Senator IG Abana. Ochikota Enugwu-Ukwu na Umunre. Ochikota Enugwu-Ukwu na Umunre. Ababa Bolo. Emmanuel Amara Nabo. Thank you. Thank you. Thank you. Wonderful.
onye na-ekwu nwere ife ọ na-eme o nwere etu ọzọ ịnọrọ alịa ebe ịfụ ka ọla anyị ma ichenjire na shin ma ichenjire na naira ọ ya agba ụda daalụ nwanne thank you owele Enugwu ekene m unu Igbo bụ Igbo ekene m unu ife ndị isi n'ihu isi m na-eme tata bụ ife anyị na-emebu emebu na ife a nwa na-echekwa na anyị emegotekwu ya na mma ọ dị ka m gbagodu ụmụ m ka ha gbagote maka na otuwo mmebere rabịa anyị aka o kene Chukwu biko bịa ka unu bịa zọpụta m n'ibe a karịa ama ebe ha medowe awee ebe anyị ebido ọ bụ na-abịa ihe. All right, a new style of this fundraising is going to happen now, and I want all of you to look here. Bros, how are you? Biko, ụmụ nwanne anyị nwoke kwuru okwu kịta. Okwu no onekunu dị 1 2 3 4 5. So nnukwu mmadụ ndị nnukwu mmadụ. Their father has been doing, and he wants them to learn and be encouraged to also do the same thing. Many people will tell their children not to appear, but he told all of them to come and support him. So if you have all thought about it as a family, one person can speak. If you want to show that your 6 figures, you can handle it the way you like, you can do it individually. So who do I give microphone? You. ECD Houston chapter, Akanemuno, Apambo, Kinechuku Akametalo. These are my siblings, Pamela, Ifunaya, Oni, and Uche. On behalf of our family, my sister wants to make an announcement to support this effort. Good evening, everyone. You know me as Pamela. I was there initially when we first formed this chapter, these chapters in New York over 10 years ago. Today, on behalf of my family, we would like to donate $6,000. $6,000. All right. All right. All right. All right. All right. All right. Okay. Anywhere I enter, they call me Onyibo. Thank you. All right, Biko. A round of applause for Akameta and Umuakia. $6,000. Can I just support Enugwu-Ukwu no money? I na sina gadologi ma. O ifo obodo ọbụla na ebebelie. Umuaka bi etu akọwa alfa. Fabido na iru na fa wee mebe fa na agbazi ọsọ. I na-ekene. So biko I si unu daalụ $6,000. All right. Biko Chief Akametalụ. Anyị na-ekene ọzọ kene Chukwu Akametalụ. Ọ ga-adịlụ gị mma daalụ. Ibe anyị kacha anyị mụọ ọnụ zụọ ọnụ afọ mbụ ọzọ nkwu Dr. Francis Owo akụju ọbụla Enugwu n'ụmụ unu n'anya our MC ekwugo ife okwu. Our motive of coming here maka school a na-alụ na be anyị and na na-achọ ka anyị lụkwuo also library and ego eji wee elu ya erike and na-enye ego obere ego because na ibe ewu bụ ife na-eme every year o nwere kwa arọ manara enye aka wee na support ife ndị be anyị na-eme so mụ achọrọ ka m bịa bụ ogologo okwu so na anyị unu ka unu gbaa mbọ mefu unu ya eme ya ka anyị wee make sure na this n'ụlọ anyị ya alụ gara ọfụma ma library ma Emide High School so mụ nwa na-eji a sum of
$3,000 wee support unu. All right. Anyị na-ekene Ọzọmkpo Owo $3,000 ka o ji support ife a na-eme. Biko sikusieli ya aka ike. Sikusieli ya aka ike. Daalụ. While we are still going to the table, while we are still going around the table, all the other youths of Enugu could be getting ready because you will be coming around to show your uncles the way you have been doing it. All the youths of Enugwu-Ukwu no Umunre, be getting ready to show it to your uncles and aunties that you have all arrived. All of you that have all arrived. Okay, let me start from my bros. Let me go this way. Just run it through. Enugu kachano, muono, zuono. Anyị na-emekwa ife anyị na-eme n'ụlọ. Ịbata na family enwere ọlụ. Ọlụ nke m is to sign the check. The duty of my princess is to fill it out. As I go checking ga-enye unu. So m menyezi my wife phone. Ka ọ gwazie unu ife ọ ga-efili na ya. Alụgoro ọlụ nke m. Gwane. Daalụ, anyị na-enye $2,000. Thank you. Biko siku alfa aka, siku alfa aka ike. Sometimes ọ na-adị very important ma ifu di na nwunye evaja event. Fenye ego wute obi ọcha. Ọ bụrụ nke di na-achọ nwaanyị ya na-akpagbu ya ma ọ sọnte ịga. So na anyị na-akụrụ nwaanyị ya aka maka na ife a na-alụ n'Enugu-Ukwu na-adị ya mma. Daalụ nne. Thank you. All right. Thank you. Thank you. Thank you. All right. All right. All right. Thank you. Idemmụta na Isunjaba, prọfesọ. Ndị nkuzi amakwa nkụ na ndị civil service na ndị ibe nwe amakwa m ha fa unu mana. Idemmụta Omelora na Isunjaba. Thank you very much. The chairman said he's a civil servant. Chairman, in our cousin. Okosi, ngenye here like my brother did to my wife. Konyo support I genye. Dibia preacher, Dibia Oyibo preacher. Yes, in Houston, Texas. Good evening, everyone. We are very happy with the Enugwu-Ukwu, so we came to support them today. I gave her $1,000. The emperor, the conqueror, the champion, the lion is here. Thank you. Everybody be a malo be there. Dr. Ifi Onwudiwe. Dalo. Ebekwe. Ndiba ekere muno. Ndiba ekere muno. Ndiba ekere muno. Because I would like to recognize my wife. Emily Mano, Actually, I met my wife here in Houston, so that's a big one for me. Houston is my adopted city. Actually, ECDU Houston gave me a plaque last year for Melufa. So I am so glad to be here. I'm so proud to be from Enugwu-Ukwu. And Wamu Wasa, Enugwu-Ukwu. Because, Mr. Chairman, I'm supporting this event with my wife with some of $3,000. Thank you. Lukumado. Also, now Houston, as we move. So, can I take a Houston CME? The southern hospitality of this place is still going on. Thank you. Alupuako. Ozombo Ebe. Enugwu-Ukwu ekene m unu. Enugwu-Ukwu ekene m unu. Because unfortunately, my wife is not here.
I will say thank God or not up here because now and go to honor. Maybe I will limit that. But my kids are here. I have 4 of them. The 2 are here. 1 in Minnesota, 1 in Houston here, but something happened. Okay? This is my only daughter that I know of. The only daughter I know of. And this is my son. Onye na-aga ọgọ na Houston. Ọ na-anụ nwa Zoje. Ya, ama na ọ ga nwoke nọ here. Unu help anyị mgbe anyị bịa. So fe wee sị ka m gwa unu. Since the first accompany me, na ụmụ nchọka onye godo unu $1,000. Toya dike, nenu dike, Toya dike, nenu dike. Ịma na olugo na omume, mma nye karịa afa maka ọfọ ya azụ, maka nye karịa afa, onye ya ebidozi m ụlọ ọgwụ, m ga-ebido onwe m. Because na dị, I will put for myself 1,000 for Enugwu-Ukwu. Then I have a brother in Atlanta. I just opened my phone. I said, Uche, don't forget this. I said, Chezokwana ndi Enugwu-Ukwu. Felix Ekpe, on a new $500. So, now if we're going to bed, I have to go broke. I'm not look one. I'm not landing. I will go gas. Yeah. So we are owing Enugwu-Ukwu $2,500. Thank you very much. Dalo, thank you so much. Thank you. Thank you. All right. Biko, I want to crave your indulgence to make remarks about what is happening about this style of fundraising. We have been raising money everywhere, but I've not seen where parents call out their children to give and they still give. This is a new one that the Enugwu-Ukwu is introducing and is laudable. Can we clap for Enugwu-Ukwu people? Because Otegon na no maka ndị Enugwu-Ukwu kịta mụ na ba na-adịzi mma ọ na-atọfezi m ofe. Nọ na m ekwuru ozu unu mgbe nwa sị na unu ji ọnụ mmiri azụ onwe unu. Ghọtago? Unu nkaji azụ kịta. Okay. Oye elo nnu. Ebekwe. Itebegweli. Thank you. Biko, I kulu na aka down so much. Ndị be alụpue. Eze nya na otolo Nnewi. Eze onye ololo. Biko ka anyị kwụọ n'oke osisi aka ka nnukwu ọlụ ọ na-alụlụ ndị Enugwu-Ukwu ka anyị kwụọ ya aka. Biko ife nyekasịrị m aṅụrị abụ m onye nkụzi. I kuzigo ma nkụzi now for 38 years as a university professor. Na asị na a ga-alụ e-library ebe a na-edebe knowledge ndị mmadụ na-access wee na-aga n'iru. O nwere ife dị ka ya. Ọ ife ndị Nnewi na-eme. Ndị Nnewi bido nke fafa na-alụ ya na Nnewi na for $4.5 million. Ọ ife dị e-library, modern library, everything. So I'm just so happy na na-eme ya. Abụ m onye nkụzi, my colleague na university, Professor ID Onwodiwe, onye isi nji abụ, ọ bụrụ onye Enugwu-Ukwu, onye Imo kọọ, mana ife a na-eme dị mma iji wee bịata. And ndị na-eme ife a bụ ndị Enugwu-Ukwu nlake. O wele, ọ bụ na ma mara kweta ịma ife ị ga-eme na ya. As onye nkụzi, anyị adịghị ekwu okwu na a na-alụ library. Isi na amaghị etinye ọnụ m na ya. Ndị be ụlọ asị nọ na Houston ga-enye unu $1,000 ka unu wee na-akwado fani. But okosi onwe ife imetụrụ aka dị ezigbo mkpa and m ji maka ya wee na-ekene ndị Enugwu-Ukwu. Ụmụaka anyị amụrụ ebe a na-eme 4 times 5 times more than ife nne na nna ha mere mgbe ha bịara ebe a. Ma alapụ papa pụọ ha na-etinye ego a ebe ọzọ niile, oye circulate in our own community.
So ọ dị mma ka esi wee na-gwabatafa pụta ebe a ka ha ma na ha nwee ownership n'ife a na-eme. Biko Enugwu-Ukwu na-ekene unu. Kedu ọzọ mpụ Ebube Chukwu ụzọ? Aha. Unu na-alụ ezigbo ọlụ, jisie n'ike. Oke isi daalụ. Eze onye olulu anyị kene iri nne daalụ. Thank you. Nwanne m. Enugwu-Ukwu ekele m unu. Ịmara anyị anọgola ebe a, ibe niile a na-emetụ anyị mma. Ọ ka esi eme ya. Nwa na onwe nkwụ ebe a. O nwere ego a na-ewere gị n'Enugwu-Ukwu nke anyị niile maara ma a na-eje kpọwa aba. Na-atụrụ oge unu. Mụ nwa nọ ebe m. Eji $1,000 without support. Thank you. Chico, a round of applause for him. $1,000 for him. For Enugwu-Ukwu community. Idemmuta ni Sunjaba, o Melora, na Dr. Mississippi, Echete obi esie ike, nwanyi m obi die. Thank you so much. Money paid. Ozo America CPA. Ife gbasara ego bụ ebe n'aka ka ọ dị. Eji m nke a wee na-ekene n'Enugwu-Ukwu. Mụnwa bụ ọnwụ Kamba, Ozo America. Abụ m onye Ọka. And Enugwu-Ukwu, our great neighbor. I'm Enugwu-Ukwu Nasari, Enugwu-Ọka in those days. I have one name. And I'm supporting Enugwu-Ukwu right from time in Mbana watch mother conventions. Obi the Motono program for secondary school and library. No. Now, no, was a retirement period. Maybe 500 when I sport in Enugwu-Ukwu. Biko kwanu frank aka $500 ọkụkụ ya kwa CPA. Ọ ma live dị n'ego, ma live dị na auditing. Ọ bụrụ mgbe emesịa ala wee jụba anyị. Mụnwa bụ dịka na-agbara izu n'Enugwu-Ukwu n'ụmụ. Abara uru ka m jee gụwa Sammelele. Ọ ka m kpọrọ n'afọ ego. Ana m ekwe nwaanyị na-adịkwa m aka. Ọ dịka onwe ihe ọ chọkwuru ikwu. Biko menye unu $2,000. Chekwalụ na onye be m na-adụ m aka. Iyom achọrọ ugo. And my support to you with $1,000. Diga na wali izu. Iyo mo, anyị na-asị unu daalụ. Thank you. $3,000. Biko, $1,000 from Professor Chris Ulasi, Ezonyolu na Nnewi paid. Thank you so much, sir. Enugwu-Ukwu kachanu. Ekenekwa m unu. Ndị Houston, ife unu na-eme amaka. Chairman unu na Eze Ọba na Mbuba. Ife niile unu na-eme, unu na-set record and unu need support. Need m ikwu ogologo okwu. Mma enye unu 1,000 iji support unu. Onye be m ya ekwukwu ka mmalụ ife nwaanyị enye. Daalụ. Enugwu-Ukwu daalụ nọ. Anyị fụrụ ife na-eme ebe a, and ife anyị na-afụ, ife ọ dị anyị mma na-arụ. Wee sị ka m kpọọ ụmụ m, nakwa zụkwa ka eme. So wee kpọọ nwa m nwanyị, Dr. Crystal Nwoji. Wee sị ya nakwa ife na-eme o. O wee sị m nye unu ndị Houston $1,000. Daalụ nọ. Unu abụọ ka o si ada. Biko, anyị na-ekene ọjị na family ya. Ọ ife a ka anyị na-ekwu. Onye lụzie na
No, na agwande mmadụ, you know, I got 3 kids. The first one is a medical doctor, the other one is an engineer, and my own is an IT person. Man oluzie n'ife Enugwu-Ukwu o nwere nke o si eme. Ịma ma ọ na-emeti ya ka ọ nọdụrụ emeti ya. Biko, anyị na-ekene alụpụ akụ na ezinụlọ ya $2,500 paid. Biko si kụọ alụpụ aka. Alụpụ ọgaranya. Enugwu mma mmanụ. Enugwu mma mmanụ. Ka microphone a na-aga okirikiri. Agwara m nwaka ibie mụ na ya nọ na m wee nwekwa ego maka na aka m na-akwụ ụgwọ akwụkwọ ada nwaanyị ka finish second year na Harvard, so akpa m dịzikwa very lightweight na m wee nwere ego nzie nwunye m ozi si na mụ ya akwụ enye anything ya enwekwa m ego aka ya akwụ ụgwọ in about 3 months. Ama m ego ole ndị a na-eche ndị Boston na-atụ anya na m nwekwa ego nwunye nsị m na ya emechi m ifere so nye microphone si ya bịa na were ọnụ ya wee kwuo. Ndị be anyị daalụkwanụ. Ndị di m anọkwanụ m naanị. Daalụnụ. Ezigbote di m Uche Ọdịniwe. Mbụba, unu karịrị akarị ebe a. Anyị si ka anyị kwụrụ mụ na ada m nwaanyị ka anyị kwụrụ wee sọpọtụ Eze Afurukwe. Wee na-enye unu the sum of $1,000. O nwekwara nke ọ dị nwa nwunye m wee tinye aka na akpa o weta efe m nwa kwụrụ gwa nkịtị. O eziokwu na aka na-akwụ ụgwọ akwụkwọ ada dị ọra mma, ada eje mba obodo oyibo special a ma esi na ego wee manejie wee pichapụta ọ bụgodo 1 million ka atụkwasị nke nwunye m onye 1 million naira n'elu ya. Ekelekwa m unu. Eze Afurukwe na Enugwu-Ukwu na Ụmụnri ya na beautiful family $1,000 and 1 million naira. Biko si kenefa. By the way, ladies and gentlemen, ịma na ife anyị nọ n'ya kịta bụ internet moment. Onwezi ife na-agafe anyị. Mgbe ọchịkọta gwara anyị nọ 5 million ka o ya enye anyị gbaba ozugbo pịka ọnya onye anyị 3,700 si kwali aka biko $3,700 so ife ọpụta daalụ nwanne ezigbo mmadụ. Thank you. Afurukwe anyị kene daalụ. Enugwu-Ukwu ekene m. Enugwu-Ukwu ekene m. Enugwu-Ukwu ekene m. Anọgo m ebe arụ na-esheki m sinsi ya afọ ego a na-akwa ebe retọ ife Enugwu-Ukwu ka na-eme. Anyị nwasị London, so on behalf of my wife and myself m ga-enye unu $1,000. Ọzọ nwaka ibie na Ochendo anyị na-ekene unu n'ihi ome Ochendo o kwuru na ọ ga-enye Enugwu-Ukwu $1,000 biko si kọọlị aka $1,000. Thank you. O nwere a sister ezigbo mmadụ ọ sị na ya ji $500 wee na support ndị Enugwu-Ukwu through CJ Chinwụba. Daalụ. Dr. Chris and Mrs. Nwoji $2,000 paid because they earn so much. Okuka. Biko chetakwa na dịka na-agbalụ izu o wetakwala ego ya cash $2,000 $3,000 biko sikusieli ya aka ike $3,000 o wetara ya cash. Biko anyị chọọ ịma na onwe ka ụmụaka si eme ịkụsieli ya aka ike ọ kwụsị ọtọ ike ịkụdebe onwe ike ọ dọkwazịa ka mgbakọta ndị bụ Uche Efuna ndị be Uche Efuna kedu onye ga-agwa anyị ya bụ okwu nna ahụ ọ biko geenụ ntị biko. This is important time for us. This is ọzọ iji awele ọ ndị be Uche Efuna ọ sị na ife ụmụnne and cousins ya na-eme na ọ dịfa ya mma kafa mee ya nkefa so geenụ ya ntị very well. Ọ bụrụ na asụ Igbo ọsọ Igbo ọ bụrụ na America anyị atụgharị anya nna ahụ. Good evening, ECDU. My name is Kamsi Uchefuna. My title is also Ijawale Uchefuna. I come on behalf of my dad,
Chief Felix Ifakando Uchefuna, who's currently working overseas in Nigeria. On behalf of him and my mother, we would like to donate $1,000. I give you my love. And I have one more donation. On behalf of me and my siblings, we are willing to donate an extra $500, all in cash. Give you my love. Akao. 1,500 from Enugwu Chefna. Nnafa nọrọ around yana nneba nye 1,000. Yana nwanne nwaanyị si na baji 500 a support ife a na-eme n'Enugwu-Ukwu. Enugwu-Ukwu unu akarịsịkwa ahụ. Unu akarịsịkwa ahụ. Daalụnụ. Enugwu ekene m unu. Mbụ na mbụ asị nka m bịa kwado my junior brother bụ Ugochinyere Uche Ọdịnigwe. Onye ihe nji wee sị ka m bịa. Anyị nwa bi Nigeria wụ naira ka anyị na-atụtụkọ. So na afọ mụ na onye be m Ebubo ụmụ agbala. Kedu ebe ị nọ? Iyom Ebubo ụmụ agbala. Daalụ. Ọ nkwado nwanne m nwoke na ihe anyị na-eme naira ka anyị na-achụ. So na-akpọ na dọla ha ejikwa nwa ya na-emekwa na nke anyị. Ihe dị mba onye awụrụ gịnị nyawa ite dị na mmiri ya na-asụ ọfụma. So na-egbula oge m eji 1 million naira wee kwado ihu nne m. Daalụ. Biko kwalụnụ ya aka ọfụma. Ọ bụrụ na achọba ka emebie mmadụ chọọ ime ife ọchaba akwụ ya agbakọ igodo ego ji gba plen wee bịa. Gbakọ nke o ji ya nọọ na họtel na nke o eji wee mee shopping before ikuzi ego nọ ya enye. So anyị na-ekene ya o. Daalụ so much. Daalụ. Nna anyị o. Enugwu-Ukwu ekene m unu. Enugwu-Ukwu ekene m unu. On behalf of myself and my wife, Iyoma Odimeze, ana m enye unu $2,000. And I'm going to pay for my brother here. On a $1 million asa, I go nasa will I be every year, you know. I'm not going to be in Louisiana when host. So I'm not putting at the 1 million naira. Because you call ya ka negante. Enugwu-Ukwu na ụmụnre. Biko anyị na-ekele unu ka o si wee debe ọnụ. O nwere ife ọ bụrụ ọkịta ka enwebe senior brother. O nwere mgbe anyị pembe mmadụ meelụ nwanne ya eme asị ọkwali moto papia ka ọ na-agba. Ọkwali nwanne ya nwoke jee ka nwanne ya nwoke egozi moto ka ịgba ya. So na nwanne ya nwoke kwụọrọ ya ụgwọ na mere n'obi ọcha na beba ka o si apụta. Ndị Enugwu-Ukwu na-ana ya aka. A sị na ibe ihe eli ama akọghị and ị ga-adị ndụ wee na-enjoy ya bụ nwanne ya nwoke. Maka na ọ na-etu ose egoli obi aṅụrị ya esie ike nna ahụ onye ọ gazi nya lie ọchịnye ọga anyị Chukwu gozie anyị na alụmaka biko ọ ga-adịrị gị mma senior brother amaka mma akụ ilulu ụlọ n'Enugwu-Ukwu na ụmụnri onye ọ ga-adịrị mma. Thank you so much sir. Daalụ. Akaji ugo ofu Nigeria mana anyị mara echenji naira into dollar. Enugwu ekene m unu. Ife a na-eme afọ na ọ na-adaba. Ịmara m ara enwere m ego na dọla. So nọ na naira ka nke m na-abịa ya na mụ na nwunye m akpago. Enyebugo ha 1 million naira ka ha na-akwado so na m enyegwu ha 500,000.
Biko kwauni aka, biko kwauni aka. Thank you. Ife onye zi Enugwu-Ukwu 1.5. Ndị Enugwu-Ukwu ma na ịmanwa nkwọ ọzọ mkpụ ọ na-eme ọfụma. Aka ji ugo Enugwu-Ukwu na ụmụnne daalụ. Ndị kabinet na-ebe ekelekwa mụ. Enugwu kachanụ. Bịa welu microphone na mmadụ waste time bịa. On behalf of myself and my family, I'm getting 500,000 naira. My big problem. Daalụ. Biko anyị na-ekenye ọ sị na ọ na-enye Enugwu-Ukwu 500,000 naira. Anyị gbanwee ya ọ pụtara ife. Oye gota blọk anyị eji were ife anyị na-akwado n'Enugwu-Ukwu. Thank you so much. Daalụ. Enugwu-Ukwu kenee. Ọga anyị. Enugwu kachanụ. Ndị Enugwu-Ukwu kwenu. Biko amara m ka obi m ra. Unu mana abịa m ije n'Enugwu-Ukwu. Ana ife m butere n'Enugwu-Ukwu ọ karịrị gold. Ife m butere n'Enugwu-Ukwu ebutere m ife mbute n'Enugwu-Ukwu. Obi were nka ebe a bịa afọ ife unu na-eme. Ọwụ na nji 11B aka m ebido na B ma ebe nke m na-eruro na B aga m enye unu $1,200. Anywhere we dey champion. We dey beat them like film 3. Anywhere we go, we dey champion. O kwesịrị eze anyị na-ekene biko eziọgọ Enugwu-Ukwu onye ọ ga-adịlụ mma $1,200 ka ọ na-enye ndị ọgọ ya ka ibe wee na-aga n'anya ya. Thank you so much, sir. Ọ ga-adịlụ gị mma. Enwekene m ụnụ. Ibe dị n'ime ya nwere ife ọzọ bụ na a sị na onye nwụta nwa ka nwa ya zụọ onye akwụ ya. Mụ na ụmụ m onwere ị na-anya eme convention ha na-abịa ebe a. So ha na ebe Ike, Chike, Lotachukwu ka ebe ndị a niile RN. So they take care of me. I don't have to say anything. When I there, they will take care of me. These are the youth. All of them, they all will be coming to convention and be paying whatever I'm supposed to pay. They are all making money. So this is my first son. Enugwu-Ukwu ekene m unu. Ekene m unu. Afa m bụ Ikechukwu, and these are my siblings, Ejike, Lota, Uche, and Chike. On behalf of Akudibo family, we will be donating $2,500. Every day by day, I just dey say it. Ebe ọ bụ na pasị nọ 2,500 ka anyị enye n'afọ m ọnwa. Ka mmezusikwu onye tinye 500 ka ụlọ 3,000. 3,000 for Akudibo. All right. Biko. Ka anyị kene Nze Gilbert Okonkwo ya na ezinụlọ ya $3,000. Daalụ nọ. All right. Daalụ. Biko ụmụ nwaanyị Enugwu-Ukwu kịta bụ time unu. And unu fụ etu ndị ụmụ nwoke nọ na tebụl si wee mee onye akpọrọ onye anyị ego. Ọ bụrụkwa agbọ unu ka unu bịa gbaa egwu unu abịa jee chebe ichita akpụ ụkwụ unu. Bịa jebe ite ude n'iru before anyị wee pụta. Nwaokolo onye ọ ga-adịrị mma. Thank you so much, sir. Ọ kwụgokwa na ụgwọ o promise Enugwu-Ukwu. O wele.
Biko eji m microphone echighazi na nke ọzọ mbụ Nwando Owele na-arụ ọnụ ka o kwuzie ibe a ga-eme ya. Ọ si njebego mana echighatago m. Ekene m ụnọ, Enugwu-Ukwu ekene m ụnọ. Ọ ga-ewetalụ microphone. Nwa sịfa, ọ bụrụ na njide na home front, abịakwa America, jide na American front. Kama na ife na-eme n'Enugwu-Ukwu na-asọ m ụsọrọ nne. Ijụa ndị mmadụ na-abịakwu here, over the last 20-25 years, a na-abịa convention every year. A na-abịa convention Enugwu-Ukwu every year. And ọ bịa, ife believe na onye bịa ọza gịnị ọza afịa. So eme na-ememe tata, ọ bụrụ na Owele Nwando eme aza afịa. Kama enwere m lọk na eneme ife a na Houston. And nwa m nwaanyị na ọgọ nwoke CJ nọ here over the second generation. And if na afọ ọfa nwa na-eteki over. Ọfa nwa na-eteki over. And ama na CJ Chunwụba na Bumi Chunwụba ga-azanata afa tata. They must answer their name. They must answer their name. CJ Bumi. Achọrọ m iji ohere anụnwa kwuo publicly na ije nwa nwaanyị bịa ebe anụnwa onyụrọ m afịa. A na-eli ulu nwa. A na-eli ulu nwa steady. CJ na die na-enye m dividend. A na-eli dividend steadily. So I'm very, very happy with them. And if I ga-aza afafa, kama na mụnwa Owele ijụa emego meeting tata ekwu ife na-eme n'Enugwu-Ukwu at this time, at this my old age. Kama na m ga-aza afa today with 2 million naira. Ekene m unu. Biko kụọ Owele aka, kụọ Owele aka. Kụọ ya aka. Biko, okay, thank you. Thank you. Hold on. Owele Nwando ọzọ mbụ okwu na ife a na-eme na-aga n'anya ya. And most importantly, o nwere ibe dị ka mmadụ ịdị proud of son or son-in-law, daughter or daughter-in-law. CJ bụ oge ya nwoke okwu nọ na-enete ya anya. Anọ ma nọ ọfanwa na-agbagharị ibe na-agba bụ na gwe champion na-eji asị ndị na CJ na-eweta ya. Mana ọ sị na ọ bụ na ya na ebe ọ bụ na CJ ejiri aka ya wee kpọọ ife na ọ ya dị aka ya sị na o sosiri ọfụma. So CJ ịmalife ya agwa kwere iru ọgọ nwoke. Owele bebi ọma biko bịa ka anyị saa afa nna anyị. On behalf of my beautiful angel and wife, my family will honor Enugwu-Ukwu ECD with a token of $2,000. Biko si kwa anufa aka CJ Chinwụba. Ndị Enugwu-Ukwu ya mana CJ so na ndị young Enugwu-Ukwu na-eme ọfụma ebe a. Ana m ekele unu. My name Anakpom Nnamdi Okeke. Abụ nwa late Sir Michael Omoko Okeke, Wachinedu. Some of you know as Ikonze, Enugwu-Ukwu. My dad was a phenomenal guy. I am in awe of what you guys are doing here. My mom is there. Lady Enesina Okeke, on the bound. My sister is also there as well. My sisters, actually. Adora Okoliabo, Munyagiligi, Nole. Then Chinelo Idoko. I actually didn't want to do this. Or Emeka Foursome. Emeka bo Onyenkem. Emeka si Lekki.
And the funny thing was that Papia na Papam the Otua. Papia was one of the only men I quit as a family called Bata, our family of our committee of friends. And I name my Papam, so I don't play with him. He's a great guy. Papa is a great guy. I'm not as involved as I should with Enugwu-Ukwu and as what it is, because it's what it is. But for going forward, on behalf of my late father and our family, I will give $2,000. And in support of our chairman, I'll give another $500. That's $2,500. Thank you, Okeke. Biko kubaluni aka $2,500. Go just support Enugwu-Ukwu. All right. All right. Biko Gilbert Okonkwo and Mr. Onyinye Okonkwo and family, $3,000 redeemed. $3,000. A round of applause for them. All right. All right, DJ. Thank you. Yes, I gave you the opportunity to work in a lady Ernestina Okeke, or Grand Matron of ECDU Lagos. Onyabu, the mother of Onyekwusifu, Chief Dr. Mrs. Adora Okoliabo. No, welcome, ma. No, Daluno. All right. Biko ndị Enugwu-Ukwu na-akarịa mmadụ. Okay, ndị Enugwu-Ukwu ekene m unu. My name is Chief Obiora Nonso Ato Ichie Ordinanwa 1 Ugbo. So I'm standing here on behalf of UNIZIG Alumni Association on the friends CJ. CJ is a very great guy. So he's one of our full members. So he invited us. So all of us are here. And he also is our Vice President Alumni Association. So we are supporting him with $800. Biko UNIZIG Alumni Association, $800. Kabaji we nevive eja support CJ. Chimuba Mokoma. And Emeka, sorry. All right, Biko. I chọk ụmụ nwanyị Enugwu-Ukwu na ụmụnre. Kafapụtazia Dr. Winnie. I kene idal. Biko ka nye kene nwanne m nwoke microphone nọ na-aga ọgụ na Enugwu-Ukwu. Biko, kwuo something na okaya ya atọrọ n'ọgbọ. Enugwu-Ukwu ekene m unu. Biko, afa m bụ Chief Emeka Obikwelu. Abụ m onye ọrụ ukwu. Ana m aga ọgọ n'ebe Chief Ralph Nwandụ. Ada nwanyị ka m na-anụ. So m na-asọpọtụ ndị Enugwu-Ukwu with the sum of $1,000. Ndị enyi anyị n'ebe anụnwa na-asọpọtụkwu anyị with $1,000. So, ekene m na Enugwu-Ukwu. All right. All right. I've never seen a girl who is fine. All right. Okosisi ndị Enugwu-Ukwu ekene m unu.
Afa m bụ omemme Igbo. Mụ na ndị Enugwu-Ukwu adịka na mma. Ani na Uche na ọnwa Enugwu-Ukwu. Ife unu na-eme na-amasị m n'arụ. Ọnyanwa m ji wee nọrọ ebe a taa. O nwere ife prọfesọ Ulas kwu maka ife ọbụla bụrụ agụmakwụkwọ. Ọ na-adị mma ka anyị na-akwadola ụmụ akwụkwọ anyị na ịgụ akwụkwọ maka ọdịnamma ba echi. Maka ife unu na-eme taa, mụ na ezinụlọ m ga-asọpọtụ unu with the sum of $2,000. Daalụ unu. Omemme Igbo, anyị na-ekene unu, a na-edalụ ụlọ. Thank you. Okay. Biko, kedu ebe oge ozi maka ndị ekene ego dị ekene? Ụmụ nwaanyị dị nụ redio unu pụta na ebe dị. Sorry. Ekene m unu ndị Enugwu-Ukwu. A sị ka a bịa bụ ka ife si aga, and so far I nwere a lot of friends who ndị Enugwu-Ukwu. A sị ka a bịa kwado ụka, and I feel everything a na-eme na-aga ọfụma. Ọmụ ahụ Jozi na Nnọfịa na ihe sọpọtụ ndị Enugwu-Ukwu bụ ife a na-eme $2,000. Ojozi. Biko Enugwu-Ukwu ekene m unu. Afa m bụ Chike Obi Okoye. Ego ji ọlụ n'ama ọbịa. Ịma na Enugwu-Ukwu the only nwaanyị ha nwe bụ ama ọbịa. With my friend Biko Muaji, the son of 1 million naira, will I support Enugwu-Ukwu? Thank you. Daluno. Ojozi. Nanofia. $2,000. All right. Biko, anyị na-abụ ụmụ nwaanyị Enugwu-Ukwu at this time. Ụmụ nwaanyị Enugwu-Ukwu etinye egwu fa ka fa pụta ka ifefe ego wee gosi fa na fa mere ọfụma for the day. Biko, ọ bụrụ na ị bịara ije a akakwana wee na because na anyị ka ya bịa na your table bịa sị gị daalụ. And ọ ga-adịkwu mma on your own if you can appreciate Enugwu-Ukwu people for inviting you and making you feel all right. Having served you all they got today, it's expected that at least you have something for them. Please don't forget to bless Enugwu-Ukwu people. They have a laudable project for today. Lady Ego Ikako Ijele Wanyi na ite mmiri niile biko buruka ka m wee nye microphone. Enugwu-Ukwu ekene m unu. Afa m bụ Ego Ikako Ijele Abatete. On behalf of my precious mom, Rebecca Amoge Ifacho Uzo, and her nieces, Ifeoma Ifachomba, Nkiru Ozigbo, Ifeoma Ozigbo, her nieces, on behalf of all of them, I am sincerely and happily donating the sum of $1,000. But I am $1,000 from her. Ijele Abatete.
I na-ekene gị o, daalụ so much. Biko, thank you. Enugwu-Ukwu nne m ọfụma. Onye mụ na ya kwụ kịta bụ Vanessa Owo. Nwa ọzọ m bụ Chief Dr. Francis Owo. Ọ sị na ya ji ego. I'm going to support my dad with $1,000. $1,000 from Vanessa Owo. Oh, if I know, Ivria. All right, Biko. If you have their music. I na-enye Enugwu-Ukwu USA $1,500. $1,500 from husband Chinedu Obiora na onye bie. $1,500 because he could prove why they are coming. Ana manu give you message. Nwanne Enugwu-Ukwu. Achalugo. Enema. Ada. Obo nwunye Obukwelo. Oronukwano. Ogo nwunye do not kapo. Ogo nwunye ko yabo. Ai na sikunu no. This is so good. Oga. Everybody.
Ebudia. Asalugo. Okay, ma. Ai, vamos tocar. Ai, ó. Enemo. Uye do na gabo. Wanda malia. Eni ozo. Hello. Oh, my Enugwu-Ukwu no more. One name here, Daluno. Who are the way? Enugwu-Ukwu no more. Daluno. Adada. Demeno. Melo Puma. We are going to Katrina Ganeku. Lalo, thank you. Mama. Albertina, Nigeria Limited. I reckon Prince Atesel, Ezenubo, Wedding Director, Alun so much. Oh my, you never got a logo. Aluno. Ogini na joifa. Enugwu-Ukwu women. Albertina Bella Chicago Bella Ranino Bella Ranine What are we? Oh yeah, Egwara Travel Bluso. I reckon listen over Wedding Director. Oh, come. Enugwu-Ukwu no more. You na run. Daluno. Okay, see me. I don't know your guy. I don't know what you're doing. Daluno.
Ukome. Nwunye m ya bụkwa. Ọrụkwu niile. Ezi ada. Dr. Winnie, Dike, Ikodia. Hello, thank you. Thank you. Thank you. Eyabo. Chimerieze. Iyo manya fulugo. All right. I don't know. Lizzie British Chief. Thank you so much. Biko unumelo of so much. I want to say that I am personally very, satisfied with what we have gone through today. I will a couple of donations. Chinedu Obiora, Mrs. Chinyere Obiora, find 1,500, and they have redeemed it. $1,500 from Chinedu Obiora family paid. All right, thank you. Oh, Mama, won't coach her. Hey, is Mama? No, Kekime, Dalo. Oh, Chivin, won't coach her. Chikwado, I nekwa yo, Dalo. Chris and Helen Okeke from Boston and New England, $1,000. Oh, if I do not support Enugwu-Ukwu from New England. Ladies and gentlemen, it is with great pleasure that I present to you the Thank you. Okay, because I know we are doing good. And when a couple of people can on our floor, and I have opportunity to Kenendia Enugwu-Ukwu. I was there for Abuna Pass na farm, not a baz. I check a logos. Alpue, I know Kenunu. Everything, Lincoln, Ebiko, Uche, Ebiko. Only a couple of Indian Enugwu-Ukwu plane where be eba, and Abuna Yasser of Adalo on a card.
At least if I'm not bagwale Enugwu-Ukwu well. One more. Ikene gova. Ikene gova. Enugwu-Ukwu ekene m unu. Afọ ahụ bụ Chief Gozie m Chibeze. Abụ m onye ọka etiti. Abụ m Cabinet Chief n'Enugwu-Ukwu. Afọ mbụ ọchịrị ọzụọ Enugwu-Ukwu na Ụmụnri. Onye mụ na-anọdebe bụ Ekwu Silvanus Mmayie abalị eze ama n'Enugwu-Ukwu na Ụmụnri. Nwa nwoke ọnya bem invite ndị bịaba. Anyị si Lagos wee bịa, anyị nọ Nigeria. So n'ife Enugwu-Ukwu na-amasị na-abụ abụ ofu onye na-eme ndị Enugwu-Ukwu. Anaghị m eji 1 million naira were spọt ife Enugwu na-eme. Daalụ nne. Biko kụbalụ na aka 1 million naira. 1 million naira. Anyị na-ekene ya. CJ. Not CJ. Kedu Uche Odinigwe, Dr. Odinigwe. Chimere Nwodo and the wife supporting CJ with $1,000. CJ, because that's so much. The money too much, I'm dashing. You see me singing. I whatever you're thinking. Can't you see what I'm feeling? Wow. Because while we are taking photograph, I na Dr. Ebe and Chief Orlando Okorafo the $2,000 when I support Enugwu-Ukwu N'Ụmụnri. Because Siko Alfaka, can we clap for them? Enugu Kachano. Enugu Kachano. Enugu Kachano. Moano. Lienu. Unogadio. My children now support the Enugwu-Ukwu with $1,005. $500. So altogether we are giving $2,000. And Muma, I'm a retiree from Lagos. I'm going to give you 300,000 naira. Because give it up for Professor Raymond Okafor and Mrs. Cecilia Okafor. Because their children are giving us all the money. They are giving us all the money as well. Please give it up for them. Thank you, thank you, thank you. A round of applause for Biko, Prof, hold on. Prof. Okay, so Agum University of Lagos, and Prof was very good to me during my days in Unilag. In fact, it was exceptional. In fact, the last time I'm at Unilag, I stepped my foot in Unilag. Unilag. Prof na phone. Prof sim na on Unilag now, but he's retiring in 2 days. So he's just about to move his things out of Unilag. So I had to stop to come and see Prof in Unilag. And that was after then I did Unilag again. So I'm also supporting Prof with additional $1,000. All right. Thank you. Because Chalunu, when Obelendi, the Enugwu-Ukwu Emesivike, on behalf of Prof, a chairman now support with $1,000 because thank you. Because one.
So, as in Boston, where we are, Oyire village, Enugwu-Ukwu. So, come my wife here. I think I support Enugwu-Ukwu na better. I do bumbo. I don't want to go to Nakatata. I was going to use $2,500. National President Oliver Ikokwe na-eke n'ọnụ. All right. Biko ndị Enugwu-Ukwu geenụ ntị. Chief Amaechi Obiora na nwunye na ụmụaka fa $2,500. Biko si kwalụfa aka. Fast bọsị wee bụ ije a. Ọ na-adịrị nụ madam, thank you. Oh, daalụnụ. Okay. All right, thank you. All right. Biko, anyị na-akpọ ndị si Germany, ka president ndị si Germany. Enugwu-Ukwu indigenes from Germany, all the way from Germany. Can you come and talk to your people? Yeah. ECDU Germany. Ịma na unu na-eme ihe next year. So ọkwa ka onye si eme ka ekwesị esu ọ bụ na unu emerọkwa something here. Mbọsị unu ya eme nke unu bịakwa ya na-ene unu n'anya. So bịanụ. Thank you so much, Mr. Chairman. A good reminder. They have something coming up next year in Germany, and we are all expected to be there and perform. Enugwu-Ukwu makano. Enugwu-Ukwu kachano. Enugwu-Ukwu muono. Zuono. Ụmụ ya zuono. Akọwa onwe m ọfụma. Ndị Enugwu-Ukwu ụfọdụ n'ebe amalụgo onye mbọ. Mana mma akọwa onwe m ọfụma. Afa mbụ Nze Emmanuel Amechi Nwana, oke nwa Enugwu-Ukwu na Ụmụnri. Biko akwụ m ebe a in the capacity of the president of the ECDU Germany, bụ Ambassador Nze Chukwukoyaọcha ọdịna nwa Eliakụ Enugwu-Ukwu na Ụmụnri. Onye bụ onye ndu ECDU na Germany. By the grace of God, Mwaboke Kenwa Bolo, the Vice President of the ECDU Germany. I was Caribbean on Yelande by all the way from Germany. If I will Igwunu really Arogalaga ije Chicago. Manonwe kife sidi na Chicago. Onada kwapo. Aiwa nanya gota na iye nyaka kife ndeba iwe nembe na aga. I will go on your woku, echafu, where the via Western Ibios on Naiga when Diba Yoku Makaran Diba Yam all day. I am Waku, Ndi Rufa, where Choka Iku, because I know Yoku Nagidai Kaiwaki Wandeba Beloku Makano when this Italai, the Kansweku Akuromeba Nikikem. Akwụm n'afọ ndị ECDU Germany ese ka anyị bịa nọnyere ndị be anyị n'ife na-eme. Nke arọ gara aga egosiri ndị be anyị vidiyo ife anyị mee fasi na ojuru afọ maka na ọ bụchara ife gwara anyị mee ka anyị mee. Ndị be anyị si na ihe ebu ukpe ekene butelu ndị na-achị Enugwu-Ukwu maka etufasi wee bịa kwado anyị na 2023
onye ọbụla n'ebe a mana ịfọm union abụrụ obele ife, and ECDU Germany anyị na-eme ihe niile online. Mmadụ ejekọba akụkọ etu o si wee bido, mana anyị na-ewelu nnukwu ekene na-enye His Royal Majesty Igwe Sir Ralph Obunnaemekpe, igwe nọ na mkpume agụ arọ, onye nnedom anya mkpume nọ n'enyi, ọkpala n'aka na ụkpabịa nke nọ eze Enugwu-Ukwu na Igwu Ụmụnri. Etu o si wee bịa wee tọọla anyị ntọala na ECDU Germany, tọcha anya bụ ntọala anyị bido na-emi ọ na-aga, anyị wee kpọọ ya wee sị na ya kwadogo 2023 for official inauguration. Eze Enugwu-Ukwu wee kpọọ ndị Enugwu-Ukwu niile, ndị cabinet chief fa wee see all the way from the United States wee bịa, ma ndị si Enugwu-Ukwu. Ndị ECDU so na ya ekene fa n'ofu n'ofu, mana anyị na-anyafu n'oge adịrọ. Ọ bụ na anyị kene ebe fa n'ofu n'ofu, ịma na ọ ga-afịa arụ maka na mmadụ erika. Wee sị biko na unu ya anagide anyị ka anyị kene His Excellency Ọzọmkpu Chief Dr. Ambrose Mbako AZD, etu o si wee bịa wee nọnyere anyị wee ma inaugurate. AZD asị nka m nwere opportunity wee sị congratulations maka na afọ ụmụ na ịbago n'oke ichie. Ife mmeji wee kene gị special bụ na mgbe ị mere inaugurate, I take oath ọ bụ n'ilote. I did about 40 members of the ECDU, and you took your time to make sure that every one of us take the oath one after the other. And ihe njichọ ka m kwuo okwu ahụ because na nye oath I take. O nyere ya aka ife niile anyị na-emewe na-aga maka na ọ dịrọ mfe. Ọ nwekwa mgbe ikuku kulu, ọ dị ka anyị ebi dị ka ara ebi. Wee sịfa biko ka anyị lote agụ na-asa mmiri na-asa ndị be anyị gbaa wee bịa fụ na ntọ na nna ya edebela anyị abụrụkwanụ social club na ntọ na edebela ECDU Germany na ihe akaba arụ ka anyị fụ na ọ na-aga n'iru. So na nchịkọta dịka nsi wee kwu, anyị na-ekele ndị Enugwu-Ukwu niile bido n'isi wee luo n'isi, wee na-asị biko na ndị ECDU Germany anyị ga-ewechigara ha ozi dịka isi wee kwu. Biko anyị ka na-eto eto etu o si wee dị. Ndị Amerịka gwara ya ọ bụ na anyị nwebe nsogbu ego ha bịa na ha ga-enye anyị, mana anyị nwekwu na ya yara abịa na ego kama ya etinye onye ọbụla ọra na anyị wee nọkọ dịka union wee gbagalịa wee were obele ego wee tinye anyị ga-enye ndị be anyị. Ndị ECDU Germany sị ka anyị nye ndị be anyị nọ n'Amerịka iji wee kwado ha $500. Biko o nwere nnukwu enyi anyị nwoke onye ECDU anyị na-adị na mma, Nze Henry Asaa egbuo dike na ọgụ ụlọ anyị na-emezi nwanne, ọ na-ekwu na abịa Germany ka ọ na-eso ya nọ n'ife anyị na-eme na dị ya mma. Ọ sị na ọ chọrọ inye anyị nkwado maka na ife mmadụ ahụrụ mmechalụ mmenye Mike ka o were aka ya gwa Enugwu-Ukwu okwu. Enugwu-Ukwu ekele m ụnụ. Enugwu ekele m ụnụ. Enugwu kachan. Afọ m bụ Nze Henry Asaa egbuo dike na ọgụ ụlọ. Ndị Germany na-eme ọfụma. A support vugo m fa. Isi na mma support kwa ha again with the sum of 1 million naira. Daalụ so much. Thank you. We can now call on the chairman to open the floor for us to do ordinary dancing.
Ekeke na logic Senator also. No. Everybody can. Come on.
Yes. Ike mụnụ ka mụ na ndị egwu kwụsịrị wee bịazi Amerịka. Ọ bụ onye na-akpọzi n'osimiri? Julius Mọtazụ, President GM Internations. Then epidemic. Anya sisi enu n'ekono na nye bido n'ujebe na ijebe na Amerika. Philadelphia ka anyị bụ ụzọ jebe n'ụwete egwu anyị n'ụwa. Ikwetọ ka anyị bụ ụzọ bido egwu. Chef abụ obele mmasị uche. Mana ebe o siri na sịrị agbago ọ dị igbo egwu na ndị ebe a ga-emebezi egwu nụ ka isi ji abụ nụ mana ndị mmadụ bụ isi ọma Andy Franklin ezi nwazi na si edogbo bịa n'ọrụ nwanne Nnamdi Chikelu obele nwa si aharaje abụ igbo okwe ezi mmadụ nọrọ ọ ga-abara ụlọ. Used to get president, but not the nobel when not so many Emeka move on a bino. As a man, unless you get it, you need. I can and you get in Los Angeles. Maduka, you take more than Dr. Solomon. Obele vaccine. On the money. Manana, where was that?
Obele what is in my generation. Dollars in my van, nothing like no still in. As you would not still in the van. One of Ego chairman. Chairman's dance kind on here now. So onye ọbụla chi to chairman ego ịbịa tụọ ya ego n'eti. Ndị ọzọ niile na-agba egwu round day. MC, go on. Onye ga-agwa obodo dị n'ụwa na-eso. Onye ga-agwa obodo dị n'ụwa na-enwere nsogbu. Okwebụla nke Naịjirịa ga-akụziri. Ụmụnne m biko n'ụdọ n'oge anyị ga-eji wee meriri. Onye chiri jebi ibe ya ka n'oge bụ onye n'oge kwenye. Ife ga-eme n'abe ndị ọzọ na-eje n'oge dozi ibe n'ụlọ. O wepụrụ nke dị na Kani jikota n'ụlọ. Kani jikota n'ụlọ. Nnegobi. Aya jẹjẹrẹ. Aya jẹjẹrẹ. If you want to give them, you can nothing. What can anybody say? The emperor, the conqueror, the champion, the lion is here. I'm going to the church. Zobu, zobu, That's what I go. I'm it's a couple of bullies, now we take it. Let's see the weekend, now we take it. Everybody come for it, you have to go, but then I love
You have no choice. If you want to take it, I need you up top with the security confirm. The man who can that you know. The man who mess it up, but I need to find it. The man who can that and I'm I hope you want to make you go. I could share what you want to do. I'm going to want to do. I'm going to tell her. I'm going to do. I don't want that. I'm going to do. But I'm not going to do. Mana yase, mana bebe, muke bebu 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 no siso. You wanna no siso. The full option no double silencer. If I not double powers no double condenser. If I need double no pick them to one song. I can't even say chawa to the condenser. Niko. Dama. And I'm a sipalundo. Papa, I'm going to go. I'm a bundle. Fabia is walking. Fabia, I'm cash. The photo is a check. If you want to go to the love for my head, I'm going to try some. If you want to check it, I need you to go to the security confirm. The man who put that you know. The man who mess it up, but I need to find it. The man who get it. And I'm not I could be going to make you go. I could get well. You are going to do it. And I see no black food. You are going to do it. I can't put your money. You are going to do it. I'm pressing you. You are going to do it. What the hell? Let's check the one down. You want to get on your jaws, you go more season. I'm not going to go on more season. I get it. The full option, no double silencer. If I'm not double towers, no double condenser. If I need to go to the big and the muscle, I can't use it to watch our good condenser. And I watch our go. Now you know. Now you know. If you know, you know. Keep all us in town. Now you know. Now you know. Never get boo. Forget what I know them. Yes. How much is money? It's nothing. Ballin'. Premium or not? Now you know. Now you know. Now you know. Now you know. Never get boo. Forget what I know them. Yes. Get back. Undisputed. All the balls. Luxury or nothing. Money is talking. Money is talking. Blessings and blessings. Yes. How much is money? Premium or not? Now you know. Now you know. Better make a move. Better forget what I weather is getting cold on the side. I go to weather on your
I know. I can't picture this without you. Sweet and that yellow, I know people that you. Hate basic now, so go. If I keep English, you go. Don't know about it. I don't want to punish you, I want to punish you. Yeah. If you see my baby, you go shut up from that. Oh, that's too fine. I'll be make up for me, baby. I don't know. Finish what for me, tomato. Ladies and gentlemen, it's with great pleasure that I present to you the Okay, yeah, make I show you my bank account. To pay, I get it plenty to go around. So don't make you dance when you hear this sound. Now we the puppy all over town. So tell me if you lay down, lay down. Do you know, say you want me to go like go. Girl I know, something that you do not know. When I'm not traffic, I be go slow. Baby, I promise I go still show. Spending money, Pablo. I suppose you don't get me, I go my down. My money, now I love my pressure. I'm gonna start you up and I because of my attention. You want some loyalty, before you want some identity. This man is my friends. Whatever you wanna do, this man is my friend. This man is my friends. All I wanna do is this man is my friend. Alright, okay. Them broke out for the voltage. The lapia, okay. Bring the buffet with the cocaine. Go babe, you see the bedroom at the pay. Find a bacha for my bros. Conquer the streets with the play. I need you feeling that body, I got the book. If I run you this your body, I got some potion, If you put me for palace, jump on the fan. What can them men, what we say, oh man. I'll be on the phone, calling you tonight. I wanna make you feel me, make me know the fight. I don't wanna sleep alone, wanna hold you tight. But I fool my eye, but I'll be alright. Forever, on my laptop, on my desktop, on my seat down. Say them go feel it, them go hold it down, them go hold it. Them go, say them go feel it, them go hold it down, them go hold it, them go. I be talking to myself, and I don't even notice. She got me feeling like a zombie, and she did shoot flash of glories. See when she put that body down, you got me falling truly. I just touched down, when I see you now, cause I've been on the phone, calling you tonight. I wanna make you slow, make me know the fight. I don't wanna sleep alone, wanna hold you tight. I pull my life, but I'll be alright. Forever. On my laptop, on my desktop, on my sheet down. Say them go feel it, them go hold it down, them go hold it, them go. Say them go feel it.
Them know money down. Them know money. Them know. Original Mr. Flavor. Baby, see as you fine, baby, see as you fresh, Now only monkey go say you no fine, Fire, baby, puru biale. Kick up mama, dance for mommy and dada. Don't be shy to show brother. When do you always feel can cause you? But kick up mama, if you want to move, mama. On your side, I know I'm blue. No one can have a